sị na nwata gbara ahụ iri abụ ọzọ obere nwa. Nigeria agbala ahụ iri gbakwasa gbara ahụ iri isii na ise. Nigeria nwetara nwere onwe n'ime ahụ 1960. Mkpochiga mmụọ ga-asị ịbịakwala ga-adị ka ga-asị na a na-ahụ atụọ mbụ ọgba n'ogbe, atụ ọzọ kwa n'ogbe, a na-ajụzi ọsọsọ ogbe ga-akụrụ akị. Ụfọdụ ga-ajụsi ọ pụtara na nwa Mgbeke amaghịzi akpụ isi, ọ pụtara na malite n'ahụ 1960 ahụ wee ruo ugbu a. Kọwa kenere anyị kedu ihe dị iche? Ya bụ na oge mgbe gboo emeghị independence, ị ga-eji ya nwa ugbu a. Oge mgbe ahụ ka mma karịa ugbu a. Ya bụ mgbe ya ị gara ahụ ndị mmadụ gara agafe na ndị ụka kpọ ihe mụ a na-ekwu datụ mgbe ahụ ka m nọ ebe shọp ị ga-ahụcha ndị jita flag ndị Naijiria ndị obere ahụ na-efe na-agafe na-agụkwa egwu ichekwara green white otu ugbu a onweghị onye na-apụta onye ribere nri ụtụtụ na ya apụtawa gawa siri na ya na ji ime ihe independent. So many changes dị, but ekwesịrị a na-aga n'ihu ihe a na-adịkwu mma, ọbụghị a na-aga n'ihu ihe a na-adịkwu njọ. Ihe m chọpụtara n'obodo anyị ahụ na onye nke mechara pụọ, nke ọzọ na-abịa abịa, onye nke pụrụ apụ na-akpa onye na-abịa abịa. But ugbu a ihe adịchaghị ụta. Sekọndị ụfọdụ na-atụ ụjọ pụta for security adịchaghị onye ụlọ Nigeria apart from na Lagos dị mma. So bụwa ma otu ụzọ asị adị very busy, but ịhụra n'otu taa na ihe ya dịkwa ya many people nọ n'ime ụlọ. Ma ị na-anya kemgbe esi emecha mmere onwe Nigeria si wee sị na malite mgbe ahụ bụ egwu nakwa kemgbe ọ na-arụ ji rọpụrụ ikikere ya. Nigeria jụrụ enwe nghọtahie nke butere agha akọsịnọsị bụ ụgwọ. Nwere ike ụfọdụ na-akpọ ya Nigeria Biafra agwụgwọ, onye ọ na-akpọ nke masịrị ya. Wee rụchaa agha ahụ wee sị mee mkpebi kwubie okwu nke ahụ a maara ama dịka no victor no vanquish. Ma kemgbe no victor no vanquish ya bụ ugbu a, kedu otu nwere ike isi wee kọwatara anyị si n'ọbụ otu a o si metụta ndị Igbo? Anchọrọ ezi a site na ya dịka o metụtara azụmahịa, dịka o metụtara mmepe obodo, dịka o metụtara ngalaba ọchịchị na udo ndị Igbo. Ihe m nwere nke ịkọwatatụ maka azụmahịa nke nwere nọ n'ime ya ụbọchị taa. Ahịa tinyere ọnụ ugbu a karịa mgbe mbụ. Nakwa na iji ihe dịka ebe 500,000 naira zụọ ahịa, ị ga-ama ha mmiri katọn moto ga-ebutere gị ebe. Etu ugbu a na iwepụta 2 million zụọ ahịa ahụ iji zụọ ahịa na ozi eze ahụ gwara gị ihe dịka mma, ị ga-enweta ebe 3 katọn. Akpa ka ejere gị na 1 small katọn. Adọrọpụ ya ka moto gị moto buru ya burute gị, ya ebutuo ya ka akwụrụ niile anya na-enyo anya n'ime ebe nwere ọzọ aka ga-ebutere gị ọgwụzie gị gbụara gị ya. N'oge ahụ ego ahụ ispendere zụọ ya ya itinye gị na 3 katọn ahụ, o nwere ike onye ebute ebe ya si gị ebututa m inyekwa ewite obi ụtọ because iwetego ego ahụ na maybe 1.5 for 2,000 naira, but ugbo ebutere gị na 1 katọn na onye ya na-achaji gị 5,000. So mgbe ị ga-abịa tinyecha ego ebe ịzụrụ ahịa ma ndị eburu ya bute ya na paakị ebe a ga-enye onye ga-ebute ma onye butere gị tinyecha ebe tinye ya ebe ahụ ọ dịka ya na-ada n'ọnụ. Ụfọdụ ihe ndị nọchi ebe a na amụm ego anyị na-enye ya. Ihe mere dịte nji metụta ugbu a na m ga-esi gị ịkọmpe yi bifo and ugbu a nwere ofu one ịbịa ịzụrụ ahịa na ebe ịzụrụ ofu mkpụrụ ihe igoro 20,000 naira, irecha ya na ji igwe anọda nwanyị nwere ike igwe 22,000. Mgbe gboo gasị na aka dị mma
ịga kọpee ya ịga dịcha mgbe ịbanye nọrọ na-anụ na Nigeria trilion ma ihe a na-ekwu ụwa ọgwa milion abịa si na milion baa bilion etu ozi trilion na ka a na-ekwu okwu ife na-ekwu a na-asị na mmadụ zuru 900,000 ma e nwere zuru 2 million or 3 million etu ugbo na ọ bilion ka a na-asị na ya ifu ifo ya ekwuru bilion ka ị nọrọ naanị ya tụkwasị ụkwụ ọ dị ya na-eri ego. So many things mega na this independence according to me Nigeria amaghị mma na dị mma n'azụ ihe agbanwego ịbịa na ego Nigeria ugbu a ya bụ capital currency ka mmalite na nke pere mpe enwere 5 naira enwere 10 naira nwee 20 nwee 50 100 200 500 1000 ego ọgbara ọhụrụ anụ ọ ihe abamuru ka ọ bụ ihe ọghọm nyere ọnọdụ akụ na ụba Nigeria. Mgbe mbụ dị 500 ga-eji ya ugbu a na ijiri 1,000 naira ọ ga-eme ga-eji 1,000 naira rie ejigbo mama put ụfọdụ sef agwọghị rice nọ 500 naira ị na-edere onye a na-ebite ego ruo ofu usoro ma ọ bụrụ eme ya ntu a mee ya ụta ụta ọkwa dị sema ihe ahụ nọ n'efere ka nwa ya a ga-ekwuchi ya ụta kụnye ya once ekwu ya ụta eme ya ụta but mechie ya na spoon ahụ na ehụ ihe o ji karịara spoon ahụ smọtị ọkwa eriele m echegide m je rie nri ọkwa 2,000 naira ka jụọ m ha mmiri pịa ọta m aṅụ iwere mmiri na-agbaji ya mgbe anyị nọ village a na-eme ị ga-erigide eri ichucha afọ gị bifo gị werete mmiri ụjọ ọsụ ka ọ kpọtuo ndị eriri eri gị were mmiri nweta nwa obere ọgwụkwadị ga-abụgozi were go akpụ merụ onwe ga awari ichucha afọ na gị tupu ugbu a were mmiri ife ị ga-eri ụzọ ọgwụgodi mmiri izie irichazi werezi mmiri nke fọrọ afọ dị adịkwuo ọkwara tutu ike ọdọ ihe nwe ya na-echekwara iri ejede eri ezigbo. So ego isi gị nọrọ 1 naira na-apụba dọla etiwala naira so the thing o mechara Nigeria mgbe ahụ dọla naira ya gbapụtara agbagodo o nwechara mmiri ekpekọ na ndị na-asa ikọs na Ghana na ndị ọbụla ahụ ike na obere ọnwa ha natara na si na ha jide 1,000 naira amaghị ego ga-eji chenji sefa etu ugbu a ịhụzi ha na-aga ịhụ abụọ na ahụ dị ha mma bete ịhụzi ugbu a anyị nweta ga-ahụ gosibiti na onwe mebiri ego ha fet but naira na bụzi ego ole na ego ha iji kọmpe ya so ọ na onwe ha arụghị ọrụ ndị Togo na Nigeria na-arụ ọrụ dịka ka ndị Nigeria bi na Nigeria na-arụ ihe dị iche adịghị because mgbe mbụ ahụ na agụ nri dị chip ugbu a na ego niile a na-enweta n'ala ga na nri transport ndị eji ụmụazị ego ụgwọ skuul ha na-asụrụ payment ahapụgodi ha skuul nke ụgwọ skuul na ha ga-akwụ ya bete ebe ego na-aga na asụrenti food Ekwu maka ego ụba otu oge esi ahụji ya ndị gọọmenti tụtara ụtịrị ezigbote agụmakwụkwọ ezigbote mmụta otu ọ dị ugbu a eziokwu na ụfọdụ nwere ike isi agụsị na ugbu a enweela teknụzụ nwee kọmputa nwee ịntanetị mana mgbe ahụ enwechaghị ụfọdụ ile anya ugbu a kedu otu ọnọdụ agụmakwụkwọ ugbu a na Naịjirịa otu ọ dị oge ahụ ọ ihe na-aga n'ihu ka ọ ihe a kwesịrị idebapụ anya we are the future generation anụ ugbu a agụm afụ ọnụ aka m na-eche ebe future generation with education leaders of tomorrow ahụ aka leaders of tomorrow kịta ha ka nwere hope tata me hope anwụọla for that side. Hope Gịnị bụ hope? Ihe bụ hope bụ na the leaders of tomorrow anyị na-ekwu okwu ya agụgidere mgbe a sị gị ọkwa children leaders of tomorrow
ihe a niile anyị kwuru uche echi akwụkwọ ahụ uche dịbịa asọtụrụ enweghị onye mụrụ asị ịbụ ma ndị bụkwa ya ụzọ ịbịaliwe n'anya ma ndị echigbo ụwa ma ndị na-achị obodo anyị ma ndị na-achị ụwa ndị anyị bịa hụ na ndị karịrị n'ọchịchị ndị isi obodo agwọ ọnụ maka ndị okenye ọ laziri n'aka ndị okenye amaghị mgbe anyị megidere mechaziri ya dịka leaders of tomorrow ma mgbe leaders of tomorrow nwechaziri ife anyị were ọchịchị nyefe agha skuul a na-aga ụfọdụ gacha skuul ya ịbịara pụta ka ha bụrụ mmadụ onye ọbụla na-ekwu na gị ụfọdụ ha mega some business ihe abụghị onye ahụ graduate na nye ibi o nwere somebody mma gaga university so one of my friends na akwụkwọ ịzụ ahịa ya na-eje university ọ gachara dị university ọ gachara pụta na sọsọ English ọ ma asụ ọsọsọ English agwụra ya ọga ikike ya ihe oke butere wee nsụ English ihe ọ gara na skuul na anyị nweta iji enweta ọrụ na ị gaghị etinyechara akwụkwọ n'university ya but that guy mụrụ ịzụ ahịa na-eme ọfụma ọ bi n'ụlọ nke ya nwere boys na-arụ enwe different shop na-awụghọ sọsọ shop dị na onye gara akwụkwọ na-aga onye na-aga na ana asị na friend ya bịakwa ya gaa na shop ya jee nọ onye nke gara akwụkwọ na-aga nọrọ ya ụlọ ọhụrụ onye ijikwu ihe ndị ọtụtụ ọkwara ya gaa nna okije ndị iswa mgbe ka ị ga-asị dị onye dị nwere ike ya anya na ahịa ya mụta ya ọ chọọ ya Boys in the Serious. Yes, all help. I'll get chocolate for any years. 4 or 5 years. Yeah, I think that I will get an emotion. We're back on the certification. If you go when you want to go to school, but what that's the name with them on we got with that certificate. More would have you down, they got a ego. If you with this ball in the Quando mi dici che sono bravo. E fide sono che era un po' io per chi to. Assume mi ga qua di Roma. Ma sono qua meno of them ga bravo con un lock. We don't need it. Ma mi ga un po' da. Questo no bi lock. Uno io che lui che questo non è per chi era un po' che geni e io go. Uno ne per che se no dove ci ne che lock. Ni wote go di ebe akwụwara gị ezigbo ụgwọ bụ ike nwetara ebe ire na-arụ ọrụ ndị ezigbo nke nwa